Ụmụnne m, ka anyị ga-ene akụkọ ọnụnwa tugeda. Nwanne anyị nwaanyị anụnwa nwere ihe o wetara m about ndụ ya ghọtago. Wee chọọ ka anyị ga-enye tugeda. O nwere ka ọ ga-esi wee do anyị na-ege tugeda ngwanụ. Good morning, ma. Ma, because when I need to stop okay with this message, it's just that I need someone to talk to free my heart. So it happened that I have my first daughter. So when me mistake, when one no. So can one back to where I put our mom in a village where back to Lagos can live all where we can go because and me living before when I see much as stress and before much space so we have one where back to Lagos you want to tomorrow even a PS na side so when maybe that PS work where through my salary even when I salary my family does not even allow me give me space to save money. So maybe the way go to umbrella which take away the way maybe my own not a PS 25,000 can't you not a PS so it's one something maybe the PS. So now my problem go my family, my daddy yaro, my mom yaro, Maridia. How my mom can go treat Maridia by themselves, Mokagapo. I'm just 29 years. My parents is they are still young, but they are inside village. So umunamo ekwa fono no primary school mo na akoro hugo within one more the mother turn akoro school fees by no government school. So obo na my dad akagon kana o manzo umunnem. The way my mom is a bill, my mom ya also quite or malaria or over Nancy Diego na Hadria. One and one yard, go better up over 1 yard, 1 yard more. You can about almost every 2 days or every week and up for you going had in hidden space maybe come business what maybe every month and can had them and would can dinner so they we call ubina mapo gaya call ubam auntie amazing mambo father amaro mambo woke no go wine amaro mambo wine no go dia barapu until we make it right now I'm on mambo single care. So when name is my mom on my phone ujpt call her now too. So auntie amarom biko amarom onye ma chọrọ onye ga ya nọ na maybe ụlọ ọrụ maybe onye na-anọ nso ga na-elekọtara ya compound anya just you need one room amarom ihe mmemme so that ka m were ego nke adị m n'aka nwere ya na business because now I need him ka nje duru nwa m from village ka m nọrụzi Anambra chọọ ihe mmemme amarom ebe m ebido amarom advice in making him right now because I'm very tired. Since now na Lagos can name the PS. Man, I feel those are the PS just even so the thing nobody is in ego because someone's in as the PS. So this is can locate is it to Anambra because Anambra cannot to kanje do them can be the Anambra can show part of man as well maybe the PS maybe open a meeting umbrella level mind them. So I've money in good states. Even people now is a shasu lady. So PS can name mana PS just even in so assume can that east so that I'm quadrum because school the chapashipa the east where Ụmụnne m unu anụgonu. Ịma na this girl mgbe ọ na-ekwu na a na-edemand ego wee chọọ ka mmalụ ife parents ya ji wee dependizia on ha bụ na amalụ reason. Reason bụ maka na ọ mụrụ nwa n'ụlọ ịghọtago wee hapụrụ mama ya. So because of that mama ya na-feel is entitled maka ofu nwa afọ o dobere maka ya ọ ga-azụzi mmadụ niile nọ n'ụlọ maka mistake afọ ome na-aghọtago ebe esi apụta kịta o nwere ike o wetara ego ma sị enyere nwa ya nri o nwere ike o wetara ego ọ bịa dukwere onwe ya o nwere ike o wetara ego just ịgbago onu agbọrọ m ka nne na nna ga-esi mụsịa nwa fa na nwa fa na-eme ụdị omume a ụna ama ihe papa ha na-eme ọ na-alụtakwa ego ọ lụta o wee ṅụọ mmanya. Oh God. Ha wee dependiza on this guy. Mana ife chọrọ ịma bụ gị nwa na-edepend na nwa gị nwaanyị nyere ọrụ kedu ebe ị na-eme expect ka o si weta ego ọ na-enye gị
nwa anụ unu ajụrọ ma ọ na-edi nri o, unu ajụrọ ife ọ na-alụ o, unu achọrọ ịma si ife unu chọrọ ịma bụ ya na-eweta ego. Kedu ebe iche ọ ga-esi wee na-eweta ego onunwa ọ na-enye unu ji eri nri? Ọkwa idea ka iji ezi akwụna, idea ka iji ezi akwụna nke ọ mụtara amụta ezuru olu unu balụnụ na onwe unu uru nwee n'unu uche. Agbọghọbịa ka ị na-ana ego ụtụtụ efife abịa n'ụtụtụ maka na ọ mụrụ nwa n'ụlọ. Ife unu na-eme ajọka o. Ọ bụrụkwa sọsọ nke, ọ bụrụkwa sọsọ this one. O nwere another lady wetara m kwa story ma akọbedi story. Ife ọ gwa m bụ ọ nọgide kpọọ m si ma ntị m biko na onwe onye chọrọ ka a merie soro gị na ha dị ready to mele onye afọ soro gị na ya mụrụ ofu nwa n'ụlọ na ya fụrọ nni enye nwa ya na o nwere ife nya gbanya ga-eme ịghọta na ya fụrụ okwu etu ya ga-esi wee zụ nwa ya wee na-achọ onye ya ga-emelụ soro gị ya mere onye afọ soro gị ka ọ kwụọ onye ụgwọ ka ya wee zụọ nke ya kụ n'aka. Nwa mmadụ, agbọghọbịa mmadụ, ọ gwasịa m ihe a, ọ gwasịa m ihe a, mara m etu m si feel about it. Like nọrọ nnọọ na-eche ifu na ụmụ nwaanyị na-ata afụfụ o, ụmụ agbọghọbịa na-ata afụfụ because na o nwere ihe provide lafa olee esi m ga-eje mụọ aka ọlụ o ịghọta. Ọ bụrụ na ịmụta agbọghọbịa na ịmụta obere nwa na look for something ọ ga na-eme, look for something ọ ga na-eme. If not, ọ pụọ agbọghọbịa ọ mee ka o feghere ụmụ nwoke adakọ ọnya afọ ime maka ụmụ nwoke maka esi adakọ imere ike ntụhị na adakọ ọfa gị afọ ime bupụta gị dọkwa gị gbarapụ gị na nwa o famanyekwa aka o famanye aka ọzọ sị gị na ọ bụrụ sọsọ ya na o nwere onye ọzọ afọ ịghọtago ha fụọ gị afọ ime ha tụkwasịkwa n'elu stres ibu agagharị o wee zuo ezuo fa agbafelu gị ọsọ gị ebugheli bie akwa ifu gị ya ike gwụrụ. Ndị ebe a nụwa na-asị ụmụ nwoke si ụmụ nwoke asara ụfọdụ a na-asị na nna eke ụmụ nwoke but this is it. Kedu ka nwa mmadụ na-abụọ dụ wee mụọ ọ bụla ofu onye nọ n'azụ ya? Nwa mmadụ na-abụọ seli ibọn gị wee mụọ ọ bụla ofu onye nọ n'azụ ya, isi m ekwu n'okwu, isi m ewe n'iwe, isi m mụ hapụ ụmụ nwoke na fa na-eme ọfụma mụ hapụ ọkwa ụfọdụ isi m hapụ ha na ha na-eme ọfụma iji dote obere nwa aka afụrụ ụzọ ifu onye afọ ime ịgbafelu ịchọba onye ọzọ ifukwu ya afọ ime ịgbafelu ka ikwugodo ndị ọsọsọ maka mmadụ na-abụ ọrọ mmadụ fụlụfa afọ ime ịgbafelu nwaanyị ọ na-atụba onwe ya ime. So na ife this lady na-achọ bụ ọ bụrụ na ị nwere ụlọ a ga-enekọta anya like ka ọ nọlube gị na-azachala gị mbala na-etake care of that house ka o jee kpọlụ nwa ya maka ọ bụrụ na ọ kpọlụ nwa ya kịta mami ya akpọdebe ya na fon ọzọdebe ndị ọzọ n'akwụkwọ ọ ga-ahapụzi papi ya ka ọ ṅụba mmanya ọ hapụ ọṅụrụ mmanya na-aga ọkwa ịghọtago mgbe afọ anyị amalụ ma ọ kagwo nka ma na ọ ka akara nka iwere idea na-ezi nwa gị ashana iwere idea na-ezi nwa gị ije gbapụ na-eme ka a gasị na ịmara ife ị na-eme ịma ife ị na-eme 100% isiwa gị nwa ase ndị alụm nya lines of missed calls mami ya na-akpọ ya fanọzala etu nọ ka onye befe nni were idea na-ezi nwa gị akwụna chukwu ma elu na ebele. Ọ bụrụ na ị nwere ebe ọ ga-enekọtara gị anya let me know kpọọ m na fon ịghọta aka gị na ya na-abụ kwuo ọ ka nọ Lagos kịta anụnwa mana ọ chọọ ịgbalata Anambra ịghọta. So ọ bụrụ na ị nwere ụlọ ebe a ga-enekọtara gị anya na ị nwee one room ka o jee kpọrọ nwa ya wee bi n'ebe afọ wee kwụkwọ kiosk maybe somewhere na-ele wee na-elete nwa ya anya wee malife ya na chi ekwu n'ọnya nwa bụ ife ọ na-ayọ ịghọtago. Onye nke soro gị amarọnụ m ọ dịrọnụ legal so amụrọ m infact nọ ihe ọ gwa m ka m kwuo kịta ihe a nsisi afọ agba m detin nkịtị because amara m ma ọ dị right m wee pụta hia kọba ụdị ha ahụ weba ndị mmadụ such thing so I don't know nsi nnọọ ka njọs magolu I don't think na ọ dị right I don't know sha but whatever gị na mmadụ ga-eme gbasara soro gị should be legally done ịghọta asaịn akwụkwọ kpọta lọya mee everything na do sure maka akụkọ mma Ngozi na ndị ya dị. That's why mejere m etu m ga-esi wee tinye ọnụ and that's why m ekwubeghị about it since then because I'm still thinking about it. So let me know ma ọ bụrụ na o nwere ka ị ga-esinyelu this lady aka. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.